Akwụkwọ nwa Sirach maọbụ akwụkwọ Eklesiasticus isi nke 7. Emela ihe ọjọọ, ka ihe ọjọọ ọbụla ghara iru gị ahụ. Si n'ajọ omume wezuga onwe ya, ọ ga-echikwa ya. Ị gaghị enwe ihe ubi ọkpụkpụ 7. Achọkwala isi n'aka Onyenwe anyị. Nwa m, mkpụrụkwala ihe n'efu ihe n'elu ezi niile nke ajọ omume na ocheeze nke eze. Agụkwala onwe gị na onye ezi omume n'ihu Jehova. Egosikwala amamihe gị n'ihu eze. Achọla ịbụ onye ikpe, ka ị wee ghara ịpụ iwezuga ajọ omume niile, ka ị wee ghara ịtụ egwu n'ihu nwoke dị ike. Tụkwasịkwa ihe ịsụ ngọngọ n'ụzọ gị onwe gị n'etiti igwe mmadụ. Emela mmehie ugboro abụọ, n'ihi na ọbụla n'otu n'ime otu ka ị ga-adịghị eguzo ọtọ. Unu emekwala megide igwe mmadụ nke obodo. Emela ka ihere bụrụ onye a na-anata ahụhụ. Asịla, ọ ga-elekwasị ịbụba nke onyinye m niile anya. Mgbe obi na-agwụ gị n'ekpere gị, egbochila inye onyinye nata ihu ọma. Abụla ihe ọchị mgbe ọ nọ n'obi ilu nke mkpụrụ obi ya, n'ihi na ọ dịghị onye na-eweda onwe ya elu, na-ebulikwa. Echepụtakwala okwu ụgha megide nwanne gị, ma ekwere enyi gị otu a. Jụọ ikwu okwu ụgha, n'ihi na agwa ahụ adịghị arụpụta ihe ọbụla. Unu ekwukwala okwu n'ime mkpọkọta ndị okenye. Ekwughachila okwu gị n'ekpere gị. Akwakwala ndọgbu n'afọ n'ọrụ ubi asị nke Onye kachasị ihe niile elu kere. Agụkwala onwe gị n'etiti ọtụtụ ndị mmehie. Cheta na iwe agaghị echere. Wedakwasị mkpụrụ obi gị n'ala nke ukwuu, n'ihi na ahụhụ nke onye na-emebi iwu bụ ọkụ na idide. Unu agbanwekwala enyi n'ọnọdụ ihe. Gbanwekwala nwanne eziokwu n'ọlaedo ọhịa. Enapụla onwe gị nwunye nke maara ihe nke dịkwa mma, n'ihi na amara ya dị arọ karịa ọlaedo. Emela onye ohu nke na-arụ ọrụ kwesịrị ntụkwasị obi, ma ọ bụ onye ọrụ nke na-enye gị ndụ ya. Ka mkpụrụ obi gị hụ ohu nke maara ihe n'anya. Emegbukwala ya maka nnwere onwe. Ị nwere anụ ụlọ, lekọta ha anya. Ọ bụrụ na ha baara gị uru, hapụ ha ka ha nọrọ n'akụkụ gị. Ị nwere ụmụ, dezie ha, ma mee ha ka a na-erube isi site na nwata. Ị nwere ụmụ nwanyị, lezie ha anya. Unu ekwekwala ime ha ihe oke. Nye nwa gị nwanyị na nwunye, iwe mezuo ihe ukwu. Nye ya nghọta. Ị nwere nwunye onye masịrị gị mma, achụpụla ya, ma tụkwasị onwe gị obi n'aka onye na-akpọ gị asị. Ma atụkwasịla onwe gị obi n'aka onye na-akpọ gị asị. Sọpụrụ nna gị n'obi gị niile. Echezọkwala ihe omume nke nne gị. Cheta na gị ka ha mụrụ. Gịnị ka ị ga-akwụ ha maka ihe ndị ha mere gị? Were mkpụrụ obi unu niile tụọ egwu Jehova, na-asọpụrụkwa ndị nchụaja ya. Jiri ike gị dum hụ onye kere gị n'anya. Ahapụkwala ndị ozi ya. Tụọnụ egwu Jehova, sọpụrụkwa onye nchụaja. Nyenụ ya oke ya, ọbụla dịka e nyere gị iwu mkpụrụ mbụ, aja ikpe ọmụma, onyinye nke ubu, aja nke ido nsọ, na mkpụrụ mbụ nke ihe dị nsọ. Setịkwara ọbụ aka gị nye ndị ogbenye, ka ngọzi gị wee zuo oke.
nye onyinye nwere amara n'ihu onye ọbụla dị ndụ. Egbochila amara onye nwụrụ anwụ. Eze n'ala ndị na-akwa akwa, na-erukwa uju gị na ndị na-eru uju. Unu adịla ngwa ileta onye ahụ na-adịghị ike, n'ihi na ọ bụ ihe dị otu a ka unu ga-eji nweta ịhụnanya. N'okwu gị niile, cheta mgbe ebighị ebi, ma ị gaghị emehie ma ọlị. Mụ na dike ka m na-alụghị, ka ị wee ghara ịdaba n'aka ya. Unu na ọgaranya na-alụ ọgụ, ka ọ wee ghara imeri gị, n'ihi na ọlaedo emebiwo ọtụtụ mmadụ, wee chegharịa obi ndị eze. Ejikwala nwoke na-ekwu okwu ilu kwuo okwu. Atụkwasịla nku n'oku ya. Unu emela onye na-apụnara mmadụ ihe ọchị, ka e wee ghara ime ihere nna unu ha. Atala mmadụ ụta mgbe o siri na mmehie wezuga onwe ya. Cheta na anyị niile tozuru oke ntaramahụhụ. Emela onye ọbụla ihe ihere na-agadi ya, n'ihi na ụfọdụ n'etiti anyị emewo agadi. Aṅụrịla ọṅụ n'ihi ọnwụ onye ọbụla. Cheta na anyị niile na-anwụ anwụ. Eleghara okwu onye maara ihe anya. Were ilu ha na-akparịta ụka, n'ihi na site na ha ka ị ga-amụta ịdọ aka na ntị na ijere ndị ukwu ozi. Echefula okwu ndị agadi, n'ihi na ha mụtakwara ihe n'aka ndị mụrụ ha. N'ihi na n'aka ha ka ị ga-esi mụta nghọta na ịzaghachi n'oge mkpa. Unu asụnyela icheku ọkụ nke onye mmehie, ka e wee were ire ọkụ ya nye unu. Esila n'ebe ahụ bilie n'ihu onye mmebi, ka o wee ghara ichere dịka onye na-eru ọnụ gị. Ebinyekwala onye ka gị ike ihe ibe. Ma ọ bụrụ na ibinye, gụọ ya dịka ihe efu. Adịla ihe n'aka karịa gị. Ọ bụrụ na inye n'aka, chee echiche dịka onye ga-akwụ ụgwọ. Unu esokwala onye ikpe okwu, n'ihi na dịka nsọpụrụ ya si dị ka ha ga-ekpe ikpe banyere ya. Esola onye nzuzu jegharịa, ka o wee ghara ịdị arọ n'ahụ gị, n'ihi na ọ ga-eme ihe na-atọ ya ụtọ. Unu were nzuzu ya laa n'iyi. Ebusokwala onye ọnụma agha. Ejila ya gaa njem site n'ọzara, n'ihi na ọbara dị ka ihe efu n'anya ya. Ebe ọ na-adịghị enyemaka, ọ ga-akwatu gị. Agwala onye nzuzu asị, n'ihi na ọ pụghị izobe ihe nzuzo. Emela ihe nzuzo n'ihu onye ala ọzọ, n'ihi na ị maghị ihe ọ ga-eme. Emela obi gị nye nwoke ọbụla. Ekwela ka o nyeghachi gị ihu ọma.